Hello, Bishop. Good evening. Young boy, Beba. Eh, Okay, man, how I remember Gabana social media in Ngani room away and the way phone and I get lot of together. Would a phone and Baba he had it. Would a phone no baby had it. Would a phone and Gabe or call the name of here is in Apata. okay. Would a phone and by inside that place is Shipota. I cannot see it here. Weapon here about window no. Yeah, here, not like that. Okay, can set your The way phone on la get Lara Mazo. the biara in the biara mama ya hokwa mofuma. Poteba Hocha Hono. Kepihan Hikerenishi. Oh, ishim. Tie it together, Monoyewo. We fair and azoge. Don't azoge. This rubbish where they do for this. Hey! Nay, hey, we're gonna. Huh? Oh, No, Azogile, why you outside? No, Azogile, why you outside? Like naked gas, that's what that they do. I will show you there what they are saying. Oh, you can't hold the packet. What are the fast, yeah? Let him gato front. Ako yako able to na wogane. Eh? Oh, akwa milelu. Ah. Na ginwe here. Eh? Ese? Get by. Yeah. Nese lubedi. Olo. Get para here I lubedi. Olo. That was a phone. No wrong guy who may make interview. I don't want to laugh. Yeah. Tifo nani who Akwe mani ya wala mnenga gabana social media ni nenga niru. Kawali. Ele we shot you. Ele we shot you. Monwe ga mutu. Nne ụkwara na akwa m. Iwo nyo kwara. Akpịrị na-agbakọ. Iwo no kwara. The way phone ani hu. Akpịrị na. Welie phone ani hu welie akagelu. Welie phone ani hu ga ma chile ka kpọgọ ọkụ. Ipike gebi anga bia mega mi nwe ga ụkpọrọ nwe ụkpọrọ. Nwe ụkpọrọ mega affect no Otele. We shot this guy. Jesus, Bishop, ile-ekwuka oke ile-ekwu ire atọ mmadụ ọchị. Ele m kwuru le here na. Ele m kwuru here kemgbe bịara here na. Amamihe ihe gbasara iru m na ike m.
Enas no pram nwere gram n'ike ama m Aha gị. Aha gị. Oluchi Oluchi onye. Oluchike Oluchi ka m hụ n'ihu gị ọfụma. Ka m hụ ihu gị ọfụma. Otu onu kamera gị n'ala. nke bụ n'otu ọzọ m ga-esi mere Ọ dịla m otu a. Oluchi ike lụọla di. Don't forget to call the number on your screen. Let's go so that you can see the whole card we have. Much love. Excellent JNC Autos. Therefore, 23. Ili 23. Akwai mani hawa na mre ba ga na social media ni nga ni ru me wage interview. Yes, sir. The way phone na ga bilira moto ke kora m reverse azo. Aslange ton egbe na efu am. Aslange ton egbe paga am. Mslange ton ebla immediately. Jadi kichege mana se drop of phone. Ebla no ibo le reverse nwa bingo nwura anwu. Aslange ton o chile ka gbaga oko. Ya hunge tra huna. Ama se ewo engine. Ewo engine na akwa amu. Brang immediately fare ala. The way for na love ma ge lara mazuma hung of ma. Ki na ho what tampolin ka gane. Bana. Ha? Bana. Bana ka eji kwara gị ha. Ele nga echetara ya. Ha? Ele nga echetara gị na-atụ aka ebe. Ele nga echetara bana eji kwara gị ha. N'afịa. N'afịa ka ị gara gị sịrị resị gị bana. Eresi gị were anyị tela ya kwara gị ihe. Tọnọ. Chief entutu gị ahụ back. Were reverse bịa. Bịa were phone gị. Dewe phone na n'ihu gị ọfụma gị. Dewe phone na n'ihu gị ọfụma. Ka m hụ eze gị. Iwu onye ebe. Onye Anambra. Ebe na Anambra. Ufuma. Ebe na Ufuma. Enugu Abo. Ebe na Enugu Abo. Masfam. Eze. Local government ga ọwụ gịnị? Urumba North. Ịmụọla nwa n'ụlọ? Mba. Ị gachala ụlọ akwụkwọ mahadum? No. I'm saying I cannot school. Ị dị afọ ole? 23. Ebe ị ka nọ school, ka ihe mere iji bịa for interview maka ọlụlụ di? M ga-agụsị next year. Gị na nne na nna gị ọka nọ? Mba. Ana m school.
Nena naga ha nwona ka ha dị ndụ ya mmiri. Ha dị ndụ. Achọm that touch from you. Focus. Focus. Tell no na. Achọm that touch from you. Focus. Tiri nero nga ngeme nga nero ọgwụ nketa. Achọm that touch from you. Sorry. Tiri veterinary nurse. Achọm for nketa. Achọm that touch. Focus. Get kwetiri. Okay. You mama gonna ga fam gonna ga straight. Na-aga straight. Enwere mgbe ị nọ taa ga-esi nwoke ibe m na ya weta kọp egbere ya mamịrị ọhụụ test ya. Mba. Gị na ndị enyi gị nwaanyị na n'ọlụ otu na-akọ akụkọ were amụ nwoke ibe m na-agba asịrị. Mba. Otele na-agụ gị, ọ na-agụ gị n'abalị ka ọ n'ụtụtụ ka ọ n'ehihie. Ọ nara agụ m. Ewu nwaanyị ma nwoke ka ewu nwa agbọghọbịa na-amaghị nwoke. Aka matara nwoke. Gị na nwoke ahụ ọ kara akpa m ugbu a? Mba. Elee ihe ị matara nwoke? Last year. Ka ihe mere gịnị ya nọọsị? Ọ nọrọ Nigeria. So ọ natara anata. Ka ebe isi mata nwoke ahụ ị matara? N'aka nwanne ya nwaanyị. Nwanne ya nwaanyị. Ebe ị matara nwoke, ọ laghachila obodo ọ nọzi. Elee ihe ọ gwara gị iji were onwe gị nye? Nwekwa. Enweghị ihe ọ gwara gị, ọ nwanne ya nwaanyị gwara gị sị gị sowe nwanne ya nwoke gị sowe ya. Mba, m chọrọ ịma ka. O nweghị ihe ọ gwara m. Ọ gwa gị na ọ ga-alụ gị? Mba. Okay. Nwanne ya nwaanyị bịara kpọrọ gị kpee gị ya. Gịnị ya gawazi gị eyewe ya? Mgbe ọ tapụrụ gị, ị gwakwara mma gị na mpa gị na atapụole gị? Mba. A sị gị achọ m that touch from you. Sorry. Achọ m that touch from you. Gị na onye ọka na-ekwu na fon? Mba. Ka ihe mere gị na ya anaghị ekwu? M si achọghịzi m. Ka ihe mere iji si ya na ịchọrọzi? Ọ si ọnụ ọmụ rapụ m ebe a. Ọ si ọnụ ọmụ rapụ m ebe a. Ọlụ ọgụ hapụ gị na Nigeria? Ana gị nwa ma na otele gị na otele ji agụ gị wee gị si ya na ịchọ? Iwe ezigbo nwata. Nnụ enwere nwaanyị ọ ga-awụ ya ekwuru maka ihe ọ ga-eweta ma ọ gwara nke ọga obodo oyibo ya ekwere ka ọ lụọ ya. Ewu nwata, ezigbo nwata. Ị marala ahụ gị, mara ka ahụ gị dị, ịma sọ amụ ji agụ gị mgbe ọbụla. Akwa mgbe ọbụla amụ na-eme ọtọ na-agụ gị ọkwa ya? Ọ na-agụ m. Okay. Elee ihe iji chọkwa na ịchọ ka gịnị alụọ? Nchọ onye ma bụ nnọọ hapụ m. Ọ chọrọ onye ma bụ nnọọ mụ na ya nọ ebe ọbụla ọ nọ. Okay. Iwe ezigbo nwata, nwata amaghị ihe ọ chọrọ. Mgbe a na-ata gị, the time a na-ata gị, elee ihe gwara ya? Ọ na-afụ m ụfụ. Eji leda atapụ oge ka eji polotin bag ata gị ka okpu nna bụ ihe ka atara gị otu ahụ? Ọ tara otu ahụ. Kemgbe ahụ atachara gị otu ahụ tapụ oge, gakwala ụlọ ọgwụ mara ma enwere ahụ gị ọdụ ka dị mma. Ị gala cheki ọrịa obiri n'aja ọcha, ọrịa ọdịdị iche n'iche maka na onye tara gị otu ahụ. I may test before.
Ya tag. Mane hone anaya. Gene ke na go na university. Health promotion and public health. Eh? Health promotion and public health. Onye na akwụrụ gị school fees. Oh, my dad. What is health promotion? Health promotion is the state of promoting health. Define health promotion. Health promotion is the state of promoting health both physically, socially, mentally to avoid or to prevent diseases. Oh, we are one. Clap for yourself. Clap for yourself. Oh, we are one. My head go. Clap for yourself. I say, clap for yourself. The way camera clap for yourself. Onye ka dị intelligent na ama ihe. Ọ na-aga agbapụ ọsọ ga-akwụ ụgwọ isi. Ụmụ chọrọ ndị ka edemega aka otu a. Ndị ka edemega aka otu a ha nọrọ gbagume ara gbagume ike. Ọ na-ekwete. Lee nwatakịrị na-enwe ihe ọ chọga ndị ọsọ chọga gị na ya nọrọ together. Ụnụ hụ ya na ụnụ agafee. Ụnụ agafee dị ụtọ enwe makeup o mere. Otu oyiri plastic chair. Plastic chair ụmụaka na-eji edu uru ọdụ n'oche. Ụnụ hụ ya na ụnụ agafee dị ụtọ ihu ya ga-awa awa. Echi ọchị ya mepụta gị hịa. Sorry. Nne m, iwe onye ebe? Anambra. Okay. Ka ebe isi na-awọchị m? Ọka. Akwa ịma na m post o vidio a nwekwa onye ga-akpọ m sị m wetuo vidio ma ewetuo ya. Akwa ịma na ihe a ga-abalị nwe akwụkwọ dum. Yes. Gaa n'iru. Ị gbala akwụla mbụ? Mba. Enwere mgbe ị nọ taa ga-eme nwaanyị na nwaanyị? Mba. Emekwele ya, ọ dịkwa mma, ọwa arụ. Iji anụ taa ga aṅụrụtụ shisha ma ọwụ goof ma ọwụ siga? Mba. Gịnị ka ị na-arụ? Gịnị ka ị na-arụ apart from school? Enwere ọrụ ọzọ ị na-arụ? Nna me ushering work sometimes. Then me cleaning work. Na family si na-apụta. Enwere onye dị ka onye isi na-adịghị mma ma onye ara ma onye ntamu ma onye ọja awụ mgbe ọwụla ya alụwa ọgụ gbara ọtọ. Mba. Mma ọja agbakọrọ m nta wilo. Mba. Mpa ọja aṅụ goof. Mba. Enwere mgbe ị nọ gị na nwaanyị ibe gị esewe okwu ga-eme ya. Mba. Pantị gị opuru epu. Enwere pantị gị dọkara adọka? Mba. Ị na-eshi ushi? Mba. Kemgbe ahụ a tapụrụ gị ele ụdị amụ ị na-alaiki, ọwa amụ ụmụaka ka ọwa amụ ndị okenye? Onwero. Ele saiz amụ ị na-alaiki? Nke ndị okenye. Oke eji alaiki amụ ndị mpa. Ọwụ ya ma nwa m. Ọwụ ya nwa m. Nwa agbọghọbịa na-ata isi azụ. Isi azụ amụ. Ego enyo ma atawa gị ele ụdị mkpọtụ ị na-eme? Na-ebe akwa. Aya bido akwa ị na-ebe ma ataba gị. Ataba m ka m ji ebe akwa. Asị gị gosi mechie anya gị na-abịa akwa ahụ ị na-ebe. I'm not joking here. You can already don't come here to laugh with me. Sorry. Bewa akwa ahụ ị na-ebe ma ataba gị.
Mommy mo, daddy mo, Jesus. Ebesigan. Ya hi nebe. Mm. Mommy mo. Daddy mo. Jesus. Ine bi anya mmiri kwa na afuta. Ibecha ele ya ha na agwa gị. Onwekwa. Ọ na-asị gị sorry. Ọ na-asị m sorry. Genotype gị. AA. Blood group gị. B positive. Kebish na watch him. Oka. What phone number gị? 081. Gị chọrọ ya from gị hapụ gị ịga ịnọ gamoka. Burukwe no nwoke ọbụla kpọrọ gị ya wụrụ ọlụlụ ya bụ itikwe nne gị na nna gị. Nwoke kpọọ gị adị ama ụma, don't go and look for man. Agwakwala ya bịa bụ ite nne gị na nna gị gwa ha na his intention to you. Kpọọ nọmba gị. 081 430. Watch Italia, well, we should watch Italia. And then I need the weekend. Come on, subscribe for that place. So you can subscribe, watch the Kabago. Subscribe or like, I get share, or what I am. And watch Italia, get back at the just know what I tackle shares again for what? Subscribe or for this place, Kabago. 081 430 73306.